Choi ụmụnne m ọkwa na alụ nwanne mmadụ ọkwa alụ ọkwa nnukwute alụ ọ bụrụ na iso na ndị a na-eme nya bụ ife ọ bụrụ na iso na ndị a lalụ nwaanyị na mmiri ọ bụrụ na iso na ndị a ji mmọnwụ wuo na-aka ashịrị fọn ji mmọnwụ wuo na-emerụ kọmedi ji mmọnwụ ọtụtụ vileji ji ya akpụ alụ ọtụtụ vileji ji ya akpụ alụ ọtụtụ vileji ji ewo na-eme ọdịnala dị befa ịpụtazie iwere ewo na-aka ashịrị fọn ịpụtazie iwere na-eme kọmedi ịpụtazie gụnwa na onwe gị mmiri obodo ji dị ebube mmiri obodo ji dị ebube ọtụtụ mmụọ nọ n'ime mmiri na-ejere ọtụtụ ndị ozi ọtụtụ ndị na-eji achụ àjà n'ime ọtụtụ ndị na-akpọkwu ihe ọtụtụ ndị na-ayọ awa na ọtụtụ esi ọma merụfanya ịpụtazie gụnwa na onwe gị nọrọ na anya bụ ime mmiri ahụ laa nwaanyị ị nọrọ na anya bụ ime mmiri ahụ laa nwaanyị merụọ anya bụ mmiri ahụ nwanne ị nabala onwe gị feel like na all is well nwanne ọ bụla tata ka ị ga-afụ the result were nwayọọ nachigha azụ na your village chọọ ntị ị ga-esi nye mmụọ ahụ ife ọ na-eri jee chọọ ntị ị ga-esi nye mmiri ahụ ife ọ na-eri maka adị ama ama maka ife apụrụ na-eme gị echi niile isi na ịmaghị ebe o si ịtọruo anya na nwanne ị ga-achọpụta na enwere ọtụtụ afụfụ ndị mmadụ na-ata n'ụbọchị taa ọ bụrụ ifefa metalụ mgbe gara aga eji wuo kashịrị fọn ife mere mgbe gara aga a na-eme idozi mmiri idozi mmata nwanne na nke ikpeazụ a ọ na-amatazili ọtụtụ afụfụ sọmọfọs na-atata ata nwanne bụ ife anyị metara ife anyị merụ na-efe ilu adọ nke ya na-efe ilu na o nwere ife ọ ga-eme ọnya nwawa ife na-eme anyị ife tata nwanne mmadụ ọ bụrụ na iso na ndị alarụ nwaanyị n'ime mmiri n'ọtụtụ vileji dị iche iche ọ bụrụ na iso na ndị a ji mmọnwụ ndebefa ji uwe ojii ebube mmọnwụ ndebefa ya ọtụtụ vileji ji akpụ alụ iwerie na-eme kọmedi iwerie wee na-akpara ego nwanne ọ bụrụ na iso na ndị a mere nya bụ ife wolu nwayọọ naba na vileji gị jee chọọ ntụ ị ga-esi nye mmụọ ahụ ife ọ na-eri maọbụ chọọ ntụ ị ga-esi nye mmiri ahụ ife ọ na-eri maka na echi dị ime maka mgbe ife ga-ebido ime echi niile asịkwana na ị mara ebe ife na-eme gị si asịkwana na ụmụnna dị na-eme gị nwanne nke nwa ji aka gị kpata nya bụ nkwa arụrụ uwe osi ngwere ya bịara gị ọrịrị esela aka enwe n'ofe maka ọ pụrụ gị ọrụ gị aka mmadụ nwanne ọ bụrụ osisi niile ka eji ata atụ ọ na-ewute na nke ikpeazụ a na ọ na-eme ofeke mara ọgwụ nwanne anyị marụ na afịfịa niile nwere nke ga-afọ na ọ na-eme ofeke mara ọgwụ nwanne ma na ahụ ahịa afọ ụmụnne ya nwanne ọ na-ewute m na nke ikpeazụ a na nya bụ ofeke amarụgo ọgwụ fọdatiz ife ọbụla afụzi wuzi ife eji akash fọn na ife ọbụla afụziri buzi ife eji egwu egwu ọ na-ewute na nke ikpeazụ a na-enweziri ọtụtụ ofeke na-amazi ọgwụ nwanne wee weruzie ewe na-akashịrị fọn weruzie emerizi ife egwuregwu weruzie ewe na-emebi ife obodo faji wee dị ebube ifiluo like na-ewu gaiman ifiluo like na ị ga-eji wuye ekpe ego nwanne the result abụrọ kịta ka ọ na-abịa as time goes on wolu nwayọọ gaba na vileji gị jee chọọ ntụ ị ga-esi nye mmụọ n'ọbụlụ ife ọ na-eri jee chọọ ntụ ị ga-esi nye mmụọ n'ọbụlụ maọbụ mmiri ahụ i mebiri jee chọọ ntụ ị ga-esi nye ife ọ na-eri maka adị ama ama maka ọtụtụ giri maka ịfa n'eze mmọnwụ abụrụ ife eji eme kọmedi mmọnwụ abụrụkwa ife eji akashịrị fọn mmọnwụ abụrụ ife nwaanyị ji ese selfi as time goes on ka ị ga-afụ the result as time goes on ka ị ga-aghọta na aka ma the real nwanne as time goes on ka ị ga-aghọta na mmụọ na-eji akafe agbara onwe fe ọgụ na mmadụ ada agbara mmụọ ọgụ enwere ike chi niile imebe experience one or two days enwere ike ụmụ ịmụtara amụta nwere ike enweghị nke bara uru enwere ike otu onye n'ime fa a na-agbaghị ntị otu onye n'ime fa a na-achọ ka o duna gị mmụọ n'ike ihe ama ebe ife na-eme gị si nwanne kaba alụ na vileji gị jee chọọ ntụ ị ga-esi merie mmụọ jee chọọ ntụ ị ga-esi nye mmiri ahụ ife ọ na-eri mmụọ na-agbara onwe ya ọga ndị mgbe o nwere ike ịgba ọgụ nwere ike bụrụ mgbe ahụ ndụ na-atọ gị ụtọ ma enwere ike ọ bụrụ mgbe afọ ị ga-alịrị asịsị ka ime enjoy enwere ike ọ bụrụ mgbe ahụ ị ga-alịrị asịsị mgbe ahụ ị ga-ejizi echụta nta ego dịka ọtụtụ ndị mmadụ ji achụ nta ego dịka ọtụtụ ndị mmadụ ji ya ewo na-eme ọtụtụ kọmedi ji mmọnwụ wee na-eme ọtụtụ kọmedi were mmọnwụ wee na-ese pishọ nwaanyị pụtazi owere mmọnwụ kwụrụ n'akụkụ ya see pishọ nwaanyị pụta okpuru afọ ime kwụdebe n'akụkụ mmọnwụ wee see pishọ nwanne mmadụ ị nwere ike ị na-eme na were ya na-akpara ego ifiluo na like na all this while nwanne mmadụ akwụkwọ n'ụna nka ka akwụna na-ebe akwa nwa n'ụna nka ka akwụna na-ebe akwa nwa ọ bụla as of that time ahụ ọ na-alụ nyaba akwụna ọ bụla mgbe afọ ọ na-alụ nyaba akwụna nwanne mmadụ ọ bụla mbọsị ahụ ụkwa dalụ nwanne ka nya bụ ụkwa na-ele ọ bụla mbọsị ụkwa dalụ ka nya bụ ụkwa na-ele as time goes on nwanne ifu resọt ife ijiri aka gị metara onwe bụ ife soe ga-ebido mebe mgbe kama soe ga-ebido mebe nwanne mmadụ enwere ike baiden ịma nlụtazi ife a na-agwa gị enwere ike baiden ịma nlụtazi na ngụnwa ji aka gị kpata nyabụ nkwa arụrụ ahụ nyabụ ngwere ji uwe bịarụ gị ọrịrị maka adịkwa ama ama ọ bụrụkwa mbọsị ụkwa dalụ ka ọ na-ele nwanne mmadụ maka na o nwekwara sọntens sheri mama ga-asọvụ nwee sọntens sheri mama ama nsọvụ wu ọkwọ maka adị ama ama Ọnịcha gwara Obosi
ekenekwa gị wee na-asị gị nke onye chiri nya zelu na ụmụnne m tụsaalụ m ozi a nwanne mmadụ ya gazielu nwoke gazielu nwaanyị ise